Enwere ihe m chọrọ ikwu tata. Achọpụtara m na ọtụtụ ndị Igbo, ọtụtụ ndị be anyị nke kpara aka n'ọnụ sị ka ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, abalị ọma. Achọrọ m ka m chetara unu na asụsụ Igbo na asụsụ Bekee abụghị otu. Enweghị ihe dị njọ n'ikwu ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, abalị ọma, mana ihe abụghị otu ndị Igbo si ekele ekele ụtụtụ maọbụ n'ehihie maọbụ n'abalị. Ụtụtụ ọma bụ etu esi wee tụgharịa "good morning" n'asụsụ Igbo. Ntụgharị ka ọ bụ, ọ pụtaghị na ọ bụ otu a ka anyị si ekele ụnọ na ihe m na-ekwu. Mgbe ị tetara ụra, ihe ị ga-asị onye gị na ya bi, nwanne gị, nwanna gị, ndị ikwu nne gị, ndị ikwu nna gị fụrụ bụ "Ịsaala chi, ịsaala chi." Otu anyị bụ ndị Igbo si ekele. Ịsị ha "Ịsaala chi," ị jụọ "Ị bọọla chi?" Onye ịsịkwana "Ịsaala chi" sịkwana gị "Asaala m chi," gịkwanụ? Ma ọ bụ ọsịkwa gị "Ịsaala chi," ịsịkwana ya "Ị bọọla chi?" Ọ sị gị "Ị bọọla chi?" ma ọ bụ "Abọọla m chi," gịkwanụ? Ee, ka anyị na